eyes on me. I'm on fire. All eyes on me, yo, yo. I'm on fire. Body is banging. I'm on fire. Skin is skinning. All out, I'm on fire. My energy on high tension. I'm on fire. Thank you, dimension. I'm on fire. I can live my life for all my friends. I don't send their papa. Yeah, yo, yeah, yeah. I can live my life for all my friends. I don't send their papa. Yeah, yo, hola. Shine bright like a diamond. I'm on fire. Stand tall like a stallion. I'm on fire. Can't stop me now. I'm on fire. Every day I be winning. I'm on fire. My energy on high tension. I'm on fire. Thank you, dimension. I'm on fire. I can live my life for all my friends. I don't send your papa. Yeah, yo, yeah, yeah. I can live my life for all my friends. I don't send your papa. Yeah, yo, hola. You know, for papa now. You know, like a top now. Too hot to quack on you. Funny like I don't know what you're na Onyekachi Odunukwe ihe anyị kwuru obu na ihe ọma ya akpọ ihu n'aha Jizọs. Ha ga-atụ fa ga-amụta onye fa ya azụ, fa ya amụta nwoke, fa ya amụta nwaanyị, fa gbuo n'aka nna ife gbute ife ọma, ha gbuo n'aka ekpe ha gbute ife ọma. Anyị na-asị ekekele ụwa, onye kere n'igwe kee ụwa ka ihe ka anyị bụ mmadụ ya bịa n'ala ọjị ata n'ogbe ka anyị taa na mkpirikpi n'afọ ekekere ụwa n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. N'ọnụ nwa Chinemerụ Mama jigi iru tọta na ndị ga-eburu cha ha ncha onwe nke ga-afọ afọ This location by tomorrow or next, I will include the Nigerian Television Authority. The president, I'll introduce you, sir. Happy New Year, sir.
Now, as I'm younger ones not here.
asụrụ ụfọdụ ebe asịrị ka ha na-amụta eso m my dad mgbe ha like I said, I don't know why after this way we chalo ofu na abalito hey oh mena ni bonye mena oh le ba je ni je be do wa ni lu eni mo ke ni je we ulu ya na gbe ya o no ko pa je do ta ko ja o no se a bi ka ni oluwe ya ro ni je o bi si a ga drop wa lo ya ni o ja na bi e ko je ko la ko di ewu okay, look at it. We check on very fine men. People get it. Oh, man. We're finding a few good jobs. When I had I can never. I got the line. Like I said, oh, you about our life, all right. So I was just giving honor. Biko, okay, mini, you chere now. The Miller. You see, Igwiro. I am well, Akoko today. Okay. Biko, oh, it was the cook and I'm going to go to my car. Always open. I was speaking very each of the chair. You see, you have in the last chair. Oh, well, zero. Ah, the good. I can pass over a while. But I like people. Ah, they are zero. Because Taba, Meso, Abago, I had to go ready. So, Kabaratana, Kaimo Konama, but a second section, because Kachina Munye, Mesoma, Meso, Namunye, Onokai Leche, the Oruba, the Goreti, Kaimo Konama, Bata, Awanka. I can make the chairman, Rizama development to you now, level branch, in the person of Sam, Chika, engineer, if one and Nagochi, Pachibago, Pachiziama, Biko, don't correct the Biko, put on a table. Put on the table. Because I need more tables, Biko, Biko, all of VIP up the table. Biko, or the only one impa. Biko Kachi and Meso, ono wakai na eche kai buona ma batanka ababua. M&M Kitchen, I salute you, ma.
Otaba, ka ebe ịchọ ka etinye tebụl gaba side ebe a. 5 and 6. Ya colleague ozigo m. Gbagarazie n'ọkwana ka ego mgbe ezu bụ ya na-eme na ya ka njizi aka m n'ezi ka ego mgbe ezuo. Biko maka ọ gbara semụrụ ha ọrụ ọfụma even ọ na-asa kọl na-asị onye ahụ na-achọ iziwe ndị mmadụ na-asị wite ihe a niile nọ ebe a na-achọkwa izi mmadụ ozizie mmadụ dịma na ndị amị ga-ejezi na VIP n'ama ndị ọrụ ugwu akpara ụlọ butere ihe ọhụrụ na tebụl bute ya biko sebụl oge si na chadọrọ ka anyị kọọ ka abatanụ nke abụọ biko maka ọdịka nwa chadọrọ na omere n'isi biko metro ogidi oke mmiri na-eche mmemme ọ na-ebu mmanya nke etu o kwesịrị ịdị olu ebe ahụ ọrụ na-egbu oge akpọ ndị ọrụ ya Nigeria Television Authority. Kachi and Meso, we're waiting for you. DJ biko di na nwunye ịma anyị gara pamiti unu ka unu jee mee ka ọp see pichọ mana otu a bara anauzi ụlọ dịka a ga-asị na agwala ụlọ adịla fri onwebakwa fri ụlọ do biko si ga akpọ ha na room some makeup artists na-adị very very slow enwere ike mee kigide ọp gwụrụ atụwa gị ihe iwe ụra n'ime room gwa ha bịa na taịm adụọ ọgọ ala ebe ụzọ eji amara be nwunye na-ejebe nwunye na-echu mmiri ọ na-ara ahụ ọ gawere ihe ahụ ka o nwere anyị ndị azie ụlọ na-agba nkwụ nwa dị a na-enwe nne nchi ihe a kekene ndị mmadụ iche na ọnọ ya ọ na ozie ndị ọ chọrọ izi okeshọn ọ na okwubata okeshọn ihe red mana o nwere ọgba nkwụchi ma ọ bụ akwụkwọ chiri n'ihu NTA ọ na-ahụ ụhụ na-echetebe oge anyị pere mpe onye asa ahụ ọ ga-elele TV bifo ọ ga-elele TV ị ga-aga jide poolu aka Chidimma nọ n'ime na-agwa gị ememele hapịa jide mkpata ọlọ ya pụọ NTA ọ dịghịzi anyị ịhụnanya taa o gosiri na agba nkwụ a nwee level and ana m ayọ Chineke n'afọ 2026 a ka agba nkwụ na agbamakwụkwọ na mmepe ụlọ na nkupụta nwa karịa n'afọ a n'aha Jizọs ọ ga-abụgodo ọnwụ ọ bụrụ ụdị nke Akụlibe na-akwado eho 94 years na-ekwukwara na a ga na-agba nkwụ dị isi elile ọkwa nke iji ego ịga chọọ nwaanyị ị ga-alụ atraịkwala ya atrai onye ruo n'ọ na level ya ọkwa nke ị ga lụọ nwaanyị gị bịa dị stọpụ ọgọ nwoke biko unu enwere ofe anyị nwere akpụ na ya dị ka anyị were ofe unu rie don't even try it o nwere oge ihe agọcha gị jụọ onwe gị Chineke ele ihe m mere ụdị a ofu nwoke gọrọ na be m ọgọ ga-awụ oge ụgwọ akwụkwọ ya bịakwute ọgọ nwoke Chidimma ma ezigbo akwụkwọ kabala elidiri ego a ga-eji zụọ ya na skuul
Inanya efumbata wakobe onwe ya ezinụlọ ndị be Odunukwe all the way from Oraukwu Asian Kingdom. Ha na-abatakwa n'ụzọ pụrụ da mmanya kere ebe abụ si nje nọ biko kwanụ na ọgụ ọnọ na-abịa kwanụ na anya ọrụ nke nwaanyị bịa kwa oburu mmanya ncheru kwanụ na anya
n'ụzọ pụrụ iche. Nwayọọ nwayọọ. President George Omada, not to the radio, supposed to go. I did an embargo on you, Kene. One of my canoe down the road. Also. They don't go, no. I'm a soon no. Sorry, you couldn't have the money was you go. Can you couldn't have you go? Oh my God, ndị achịga azụ anyị echebekwa ya ka ọrụ na anya biko na were nwayọ kere onye aka ebe
Okay. I was in Nayoji. We are not keeping. We are the others. They were watching. Natural. They were watching. Thank you. Joe Bangosio. Chicago don't check. Because Siva. Oh, yeah. Siva Meso. Gonna do it. Alright, DJ. Of His Royal Highness, the #1 citizen of our Asian Kingdom. That is His Royal Highness Onyekachi Ogechukwu Anthony Ezimwezo Konkwo. Igwe Agwagwu nke izizi nke doro m anya eribe 20 Igwe nke ahụ igwe nke nwere ego ọwụ igwe Cotton Junction igwe na-ere ana igwe nke ahụ ere ana I na-ekwu ka o si wee dị Chadog, for you, I know how much it takes you for you to bring me here. So no go happens to the UK and only company our government. Chadog, okay, we need a book with all. If only you have a way, you want a million plus, but I'm here, I won't believe him. So no go man push you, push you. Baba Orogije Meme, Kigabe MC Rueba Ojara Apogi. But a big man Orogije Meme, Kigabe MC Rueba Opugi Shigi Kelala. And then when it is an age bomb. Unless I'm a son, no. I ain't watching Kuba now. I ain't a son, what did in the Belaba? I ain't a son, no. I ain't a smoking, I ain't a swine, no. I are trying in a manner, Jesus. Amen. Oh, why did you be done? Kaya Kayama. Oh, well, you put up on also. I and my husband and Jesus. Amen. I can make a baby home. On your film, what they are more than Jesus. Amen. Yeah, we are better. What's no, I dry your man was sick, dry your man was sick, dry your man was up, dry your man was sick. Yeah, I ain't a job, I can wear your mother now for us and up. Meso Messi can walk away. Now, Onyekachi Ogechukwu na job, wherever you win. I ain't a good haga piano, Jesus. Amen. Haga Mutamaka, Haga Mutamwa. If I get just one man, Paga chupipa ageri, aga muto na paga asu, aga mutawa ke paga mutawa. Ela ebere kosi do, and Chineke anaga bela kosi. Aya dra yini na manot na Jesus Christ onye wai. Amen. Watch the melu. Watch the melu. Watch the melu. Olu ya na michi. Watch the Igwe. Emergency. Hey. Igwe no iba. Biko igwe nọ n'etiti anyị anọ igwe Anambra igwe anyị Igbo igwe ide mmiri bụrụ nwanne m nwoke bụrụ ọkwụ aka m igwe ndị awoji igwe unu amago na ọkụ agụnyere nwata na aka dị edegbu ya omenala bend deliver ife anyị bịara taa bụ ife ọma anyị nwa bụ ndị ide mmiri bịara iwere ọkacha mma dị na Amichi anyị wee na-ekene nwoke na nwaanyị bịara ebe a wee na-asị na ọ ga-adịla unu mma okwu niile anyị ji bịara ebe a maka mana ibe anyị na-ayọ Chukwu bụ ka o meela anyị ka nke anyị ga-eji wee na wee makarị ya anyị wee na-ekpe ekpere n'isi ọmarịcha ụmụaka na-aba Chineke nyere anyị n'isi Onyekachi bụ nwa anyị nwoke na mmeso ọma bụ nwaanyị manarịa anyị bịara wee kpọrọ n'obodo Amichi wee na-ayọ Chineke ọ bụrụ na ọ bata na be anyị ka ọ dịkwa ka be anyị
Olise bụrụ ụwa gọzie ebe onwebe ama atọkata bụ ụtọ fụba bụ ụfụ fa ga-enwe ịfụnanya n'ime onweba o nwere ana n'usoro ọbụla onye ilo maọbụ ajọ mmụọ ma ajọ mmadụ si abata ka o tisaa ana m asị Holy Ghost fa ga-amụ uzuzu eke mụọ uzuzu oyi fa ga-amụta nwoke mụọ nwaanyị dị na ya fa mụọ amụcha onye ba ga-amụ ma kwụsị bazụba nwa bazụba ụmụ bazụcha ụmụ bazụ akwaba wee sị na ọ ga-adịrị mmadụ niile bịara ebe a mma mbọsị eke dịkwara anyị ma mbọsị oyi dịrị anyị ma mbọsị abụọ dịkwara na anyị ma mbọsị nkwụ ife anyị ji bịara ebe a bụ ife ọma ife ọbụla anyị lere ebe a ga-abụkwa ife ọma nyere afọ anyị nke ọbụla anyị nụrụ ebe a ga-abụ ife ọma nyere aka anyị anyị wee na-ayọ Olisa na ife ọbụla nwoke ọbụla bịara ebe a na-achọ nwaanyị ọ na-afịarị ya arụ na ọ ga-enwetarị nwaanyị nke n'arọ 2026 ya Chineke ga-enye ebe o ji eje nwaanyị ọbụla rugoro oge ịnụ di mana di ekwere abịa a sị m na eribe oriri aricha na di ga-eji ọsọ ọsọ wee bịa were aka n'ọrụ nke ka mma wee na-asị ife ọma mebe na anụ ichi n'ụbọchị nke taata wee na-asị Olise bụrụ ụwa anyị kwube ka ọrụ anyị n'ọnụ ịma na ya ama nata mana ya nwere afọ ọmụ ya na otutu ya bịa gọzie ọjị ka anyị bụ ụmụ ya nwere ọtịta site n'ife ọbara nwa ya bụ di nwe n'anyị Igwe eluigwe agwụ agwụ biko ihe chekara mma nke mbụ otu a eze dị ọra mma n'onwe Permit me to announce the presence of nature Umudioka. Nature Umudioka niile. I salute you, my boss. You are most welcome. Gị ka anyị na-eche mmesoma biko. Mmesoma. Gị ka anyị na-eche dịka anyị na-eche. Nature man. DJ. Nature man, I salute you, sir. She's about to come out for the second half. Ladies and gentlemen, also I want to appreciate the presence of the Ijele Water, Ijele Water Kizizi, Oraukwu, the T-Frank himself. Ijele Water, I know second now. You are most welcome. God bless you. Ndewo. Zewu Sumkai, Zewu Sogaranya. Kema kamini marugo ni dade. Ogaranya. Dalo, thank you so much for coming. Easy. DJ, let's go, please. No time. The Chairman Managing Director, CEO, Cisco Group. The powerful, you are most welcome. Dalo, ọrụ na-ebatabeghị ego ka Chisco ma ọwụ oke mmiri Oraukwu. Ọsọ ọnụ anyị na-anabata Obiafugbe Akụbụike nwoke ji ego dịka onye nọ na-akpati na-ekele Chairman Amit Youth Social Lagos Branch. Any comments on Nago? I salute you. God bless you, sir.
That is the reverend of himself, Amatago. Biko Kita Wada Digoreti. Sure. Ega chosen number the number. Drop it now. Sir, lady, you can see the Wagu.
You might check on from God bless you, sir. maka na ihe anyị merịta azụ ihe ndegbu na-eme a na-akpọ ịgba nkwụ nwaanyị mbọsị agbara nkwụ nwaanyị ka mmụọ mara na nwoke na nwaanyị lụrụ di na nwunye. Ọ bụ ihe unu mere taa, so na-ejikọ n'ụlọ ewee rie afuo na ala osikapa ya fuo na ala ndị afọ anya soro ihe otu a ndị afọ anya soro ihe a esiri wee chụọ anya m aja wee chụọ ọrụ uwe na mmụọ ama akwụchiri ụlọ ụzọ na mmadụ ama akwụchiri ụlọ ụzọ na nwoke ọbụla nwaanyị ọbụla ṅụrụ iyi na ụlọ ama afọ ọdụ mma nwoke na nwaanyị ahụ ebu ọkụ ụzọ na ụra anyị wee kwubie na ihe ọma ga-eme na ndụ ụlọ ọ ga-adụrụ ụlọ mma mbọsị nke mbọsị oge mbọsị afọ mbọsị mfọ ụlọ gbuo n'aka ndị ụlọ ewu ihe ọma ụlọ gbuo n'aka ebe ụlọ ewu ihe ọma anyị wee kwuo na ọdụ mma ga-abụ oge ọ ga-adụ n'ụtụtụ ọ ga-adụ n'ehihie ọ ga-adụ n'abalị ya otu a ka anyị kwuru ọ bụ ọsọ kwuru okwu a mmụọ niile bụ mmụọ zuru ezu soro kwuo okwu a nwoke soro kwue nwaanyị soro kwue mmụọ be nna m soro kwue mmụọ nwe ngwuru a soro kwue wee kwuo na ọdụgoro ụlọ na mma anyị akụwa na staf wee kwuo n'otu a ka ọ ya onye sịrị aha ebe otu a ya bụrụ ahụ okwu ụzọ na ụra every year, I difference every year. Yeah, my secret. You tell me. You know what I answer? What did you do that? Daddy, ọgbatara nwaanyị ọ sị ka ọ bịa gosi gị mara ọ ka esi eme ya. So akụri abụsị nje na-adụ redi maka ịgba egwu. Daddy, onye bụ ife a mesoma onye furu n'anya ma one and only mesoma Okpambo, a very powerful and stubborn man that raised me
So finally you are here. So meet my father officially. Mr. Ijele Oraukwu, Onyekachi Ijele Oraukwu. I hear you. Ibe anyị uru n'anya bụ na afụ na eziokwu dị chiama ya nọdụ mana chiama ya na ya ọ bụrụ mụ ya ekpere ihe ekpere ọ bụrụ chiama ya kịta asị chiama ya n'ihe okwu mana oke mmiri ọgwụgwụ oderi Igbo na ya ọga ndị ọga adịrịkete ụwa niile Ogene nke a bụ anofolo ihe ekpekpela ekpela. Okay, ezigbo nwa nwoke Onyeka bụ nwunye ya. Ana m asị Olisa bi n'igwe, onye kere ụwa, onye a na-ekpesịela ọgwụ. Ana m asị papa dị nsọ, ọgụ bụ nnukwu nna anyị Jizọs Kraịst. Ọ dụrụ otu ofu ka ọ dị. Ana m asị na unu ya ebi ọfụma. Ana m asị na unu ya ebi ka nka. Ana m asị na unu ya ebikarịa nna nna m bụ Ichie Nwayọ. Ana m asị na unu ya amụta nwaanyị. Unu ata afụsụ afa ọrụ site papa azụkwa unu. Ife ndị aga nna ya n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Ya dịrị unu mma. Thank you. That's the Reverend of High Chief Sir Charlie Onido, the Chairman Managing Director, CEO of Michelin Tubataya. Michelin International, I salute you. You're welcome. Abusin Kerebino. Akona Akuekua now. Abusin, Botana stage. DJ, let's go. Akueku 5 minutes, Anya Fure. Like silk, voice like milk. Never lost an angel when you came to me. You're so amazing, baby. I have to say it twice. This love you give me so unattractive. The essence of my life. I love you more. The queen will open my heart. The crown upon my head. The essence of my life. Thank you, sir. I want to say no. You don't need to get you reject your love and push on your canoe. When you dance with the cookie, my body, baby, oh, my little, my baby, my book. All the boss. She
Let me ask. Okay, Daddy, once again, good evening. Congratulations today. Please, today is a thing of joy and happiness today. Your son is getting married. Please, for record purpose, may we know who you are. Okay, gentlemen of the press. My name's Dr. Charles. Ijele Order of the Niger, OON. So please, as a father, your prayers to them. Actually, it is the very first son of my immediate junior brother that is actually getting married today. So it's like in our family, the family of Odunukwe, we have another person as a wife that joined us today. So it is to us a thing of great joy. We are so delighted and so grateful to God for adding to our family. The young man, Onyekachi Ogechukwu, a medical doctor, the wife of Onyekachi Ogechukwu, a lab scientist. These children joined together in marriage today. Our prayers for them and to them are that the good Lord who has made this day possible, who has made it possible for them to meet as a husband and wife, we bless them. We'll give them whatsoever they desire that I good. Good children, male and female, wisdom, wealth, good health, good life, quality life. They will look after their parents the same way their parents
after them. These are prayers for them now and forever. And to you, the gentlemen of the press, we thank you for spending time today to be with us. We are grateful and we will never forget. You are being with us today in a hurry. We are grateful today. And you know that today is the very first day of the year 2026. So it's a thing of joy that we started this year 2026 with a great joy. Our prayers are that every day of our life we will continue, we shall continue to celebrate. All of you here shall all celebrate in a special way this year. If you are not married, you will still get married. If you are married, God will bless your family, continue to give you peace and prosperity. And Foundation Nigeria, we pray that the good Lord will give us good and quality leaders. Leaders that think deeply for the good and the interest of the people. No more leaders that only think of themselves, but the leaders that think and work for the people of Nigeria. These are our prayers, and so it shall be. In the name of Jesus, our Lord and our Savior. Amen. My name is Dr. Onyekachi Ogechukwu, and I'm from Oraukwu, also known as Mpakanaga Mozo. And also Ganaka Oburu. One, Oraukwu. And this is my lovely, beautiful wife. The newlywed Odunukwe. I'm from Amich, now from Oraukwu. Wow. Tell us about your wife. Just tell us about her. Anything you want to tell us about her? Okay, my wife is my biggest supporter, apart from my parents. Of course, she's a beautiful lady who has impacted beautifully in my life. Okay? She's not the kind of girl that is just there because of what you've achieved or what you have. She saw my potential when I basically had nothing. She stood by me, supported me, gave me her best through the thick and thin, and we're here today. So I give her all the glory through everything we went through. We're here today to celebrate this big moment of our lives. So I'm truly grateful and I love her so much. Tell us about today's celebration. How do you feel today being celebrated by all on your traditional marriage? Okay. First things first, I give God all the glory. Without God, we cannot be here today. It was not an easy journey. It was not smooth. It was really rough. But because of persistence and perseverance and above all, love and loyalty, we're here today. So I'm the happiest man in the world. I'm elated. I'm filled with joy and I'm filled with happiness. And I'm very, very grateful. Very, very overwhelmed and grateful to every single one that came out here. Every single one that supported my well-wishers and everybody. I love them so much. Appreciate your guest, finally. Okay. Starting from my father, of course, my parents, Mr. and Mrs. Eugene and Nkemdilim Odunukwe, down to my uncle, Mr. Charles Odunukwe Ijele Oraukwu, and my other uncles and aunties, all my in-laws, my sisters, my well-wishers, my family, everybody who came out here today. Yes, my in-laws, Mr. Absi, Mother Buchukwu. Pretty happy. Everything went so well, and it has been a very wonderful day. I'm so grateful to God and everybody. I'm so grateful for everybody that's here today. What of the single ladies that is still looking for their friends? That one is coming. It's coming. It's coming. Appreciate your husband. Do something. Appreciate your husband. Thank you very much for having me. You're welcome. Ana m ekene ha n'eze bịara ebe a ihe Chineke kpọtara from all walks of life aweda nọnyere anyị na-ekele fa na-asị na ụkwụ ha jiri bịa ebe a na nke ha jiri na ya aka ya mma ndị bịazi nụrụ nwa nwaanyị ife na-agwafa anyị na-ekpere fa abụ ekpere ogologo ndụ na arụ isi ike na ọdịmma udo nke Jehova. Daalụ anyị sị gị nnọọ. Anyị nekwara anya na ụmụada ọzọ fọrọ anyị ga-abịakwa ọzọ bụ ndị Oraukwu
Daalụ ọ ga-adị mma chetekwara ya afọ eturu gị mpa. Nwa Chinemere mana ọ bụ sọ n'ugwu ka anyị pụtara ndị obodo ọzọ bịakwa anya ya. Daalụ nwa Chinemere. Thank you. Okay. My name is Chisom Ezike. I'm Absence Ada, and Mesoma is my sister. Your younger sister? Yeah, my younger sister. Okay, say something about Mesoma. Oh, Mesoma is an amazing, sweet child. I'm so blessed to have her as a sister. You know, she's my rock. I'm blessed to have her. You know, and I'm super happy that she got Kachi as her partner. You know, God will keep blessing them. God will keep guiding them. He will protect them and provide all of their needs. Yes. How did the traditional marriage went today? It went very well. There was God's hand was in it, you know. Everything went amazing. God was really in charge. You are the first daughter. Are you married? Are we coming? Yes, you're coming back home. Coming back for your own? Yes. Okay. Appreciate all the guests. Oh, thank you so very much for coming. We are grateful and can't wait to have you again. You're welcome. What is their name again? Chisom Ezike. Chisom Ezike. You're welcome. Onyekachi Ogechukwu. What is your relationship with Meso? I am the sister of the groom. Sister of the groom? Yes. That is your Odunukwe now? Yes, I'm Odunukwe. Wow, beautiful, my sister. Tell us something about today's celebration and your brother. It's a beautiful one. Kachi and Meso have been together for years, and I'm just happy to see that they finally solidified their union, and it was a beautiful celebration, and I'm happy to have witnessed it. What is your prayer to them as they go into this union now? I pray that as they go into the union, they are filled with a lot of happiness, children, peace, joy, and all the good things in life. Appreciate the guests, everybody that come. I appreciate the guests. Thank you everybody for coming. We are grateful for coming to my brother's wedding, and that's it. Remind us your name. Odunukwe Ijele. Are you married? Not yet. So we are hoping to come to Ijele very soon to celebrate you. But this year now? Yeah. This year? Yes, this year. We are from Oraukwu. We came from Oraukwu. Yes. You're welcome. Thank you. Thank you. I miss the Apostle TV. When I jump on a man on Oraukwu, I thought I know Anish. And I'm Chief Ezike. I can if I get every man. It's no Ichi Wanyo. When came to tell you Ichin, Odunukwe Ogene Oraukwu. I'm Ogene, Onyekachi Ogene. Na banku nwanyị taa ọ na-anụ Mmesoma dọkịta Mmesoma Onyekachi bụ dọkịta Mmesoma bụ dọkịta ha wee chịkọta onwe ha wee na-agbankwụ tata bụ 1st of January anyị sị ka Chineke ya ekele ị na-anya ife ihe bịara ebe a ihe metara ọ nnukwu ihe ka ọ bụ ọ ihe aṅụrị ọ ihe ukwu the marriage union is blessed forever and ever and ever in the mighty name of Jesus Christ. I can Barrister Dr. Chief Charles Odunukwe Ijele Oraukwu Chadon oke mmiri na-egbo kọlọ abikete n'ojoto onye nke haziri mmemme a wee mee ka ọ bụrụ nnukwu mmemme mee ka ndị mmadụ jụ ya nwanne Ogene na-anụ nwanne nwa nwoke na-anụ nwaanyị ọ haziri ndị mmadụ bịara anyị kenere igwe ala eribe agwụ na ala aka ndị dị iche iche bịagasịrị ebe a ndị Oraukwu anyị anya na Oraukwu muze na Oraukwu anyị kenere igwere akụnwata mmadụ karịrị akarị obi igirigi na ọta anyị keresiri unu ndị mmadụ juru ejubara abara anyị kenere ọpụta ife adị yes n'ụlọ ojii anyị si ya na ọbịa anyị na-ekele Chief Obichukwu ikwere wee na ego na Oraukwu na ndị ọzọ dị iche iche bịagasịrị ebe a ndị anyị chetara na anyị chetara Adidas nwunye bịara ebe a maka ọgụ ka ọgụ na Ebube anyị kenere ndị ọzọ dị iche iche daalụ ọgọmek anyị kelee na ka Chineke nara ekele ka ihe niile emere ụbọchị taata gaa nke ọma n'aha Jizọs Kraịst mere nwa a sị na mmadụ eji aga bụ ngozi next 1 year akpa anyị for child education ka a na-agụrụ akwụkwọ ike ndị nke fọrọ na-ahụ a ga-ekwarịta mmachi na be ndị bọọlụ maka afụsịrị m ụmụnne Onyekachi ụmụ ojii ndị nwaanyị ha chasụ
ezigo ihe ejiri nwaanyị eme aka m bụ isi akọsụ tiri na-eje ebe ọ na-eme ma ọ anyị ka anyị hazie enyi na-ekwu